na-aba gba mbọ otu n'ogwe agba abụọ otu n'ogwe ọ nọbụzi ogwe ka pịara akụ. Kedu oge ihe ga-eme anya ya mara ihe ụmụ Igbo. Ọ dị mma, abụ m Chizzy ana ya batago n'oge nzukọ tata. Oge adịghị anyị ga na-ekwu ụmụ ihe dịgasị anya, mana isiokwu anyị bụ kpọmkwem uru ịbịa ya aka na ihe ọkwa ọchịchị bara. Ịga n'ebe ụfọdụ na-atamu, ụfọdụ na-asị na ndị ọchịchị na-achị ugbu a na ha achịtaghị ya, ụfọdụ kwenyere na ha achịtara ya, ụfọdụ na-asị na ihe ekwere na nkwa na-emezughị ya. Mana ugbu a imirikiti ndị ọchịchị, ndị ndọrọndọrọ, ndị otu ndọrọndọrọ dị iche iche na-apụta ugbu a. Ụfọdụ na-akọ ọnụ, ụfọdụ na-ekwe nkwa dị iche iche. Nke dị adị ọ dị gị mma? Nke ndị na-ekwe nkwa ha dị gị mma? Ị chọrọ ka ha bata? Ị chọrọ ịgbawa ọchịchị? Ka ị chọrọ ka ndị na-eme ọfụma nọrọ n'obi nke gị dị ka isi fụ ya? Kedu ka esi chọọ ya? Eme ihe dị mma ugbu a bụ na onye ọbụla nwere ikike dị gị ma onye ọbụla n'aka ugbu a. Ọ bụrụ na ị gbaa n'afọ 18 ma ọ bụ karịa, i wee were akwụkwọ ikike nke eji abịa ya aka n'ịhọ ọkwa ọchịchị, ị nwere ike imegharịrị ma ọ bụ họgharịa ọkwa site n'ike ahụ i were. Ịmara onye ahụ dị gị mma, ọ ga-abụ ọ bata obodo adị mma. Ugbu a ka ị nwere ike na ndị a niile na-apụtagasị na-eti mkpu ịchụ nta ka a ga-esi wee beere ha aka, tinye ha n'ọchịchị ka ha chịba. Ịmara onye dị mma ma ọ bụ onye banyere na-anaghị eme ọfụma, ọ bụ ugbu a ka ị nwere ikike ịgbanwe onye ahụ ma ọ bụ tinye onye ị chọrọ ka ọ bata site na ije na nwanne echi wee jee mee gịnị? Bịanyere onye ị chọrọ ka o soro chịa ọchịchị. A sịkwala na nke mere eme olee isi ya. Nwanne, cheta na kemgbe ebidoro ihe a, ya bụ ọchịchị onye kwuo uche ya na Naịjirịa, ihe dị iche iche na-eme. Ọ bụrụ na itoola mara oge ndị ọchịagha, ndị agha na-achị, ị mara ihe dị iche. Ugbu a imirikiti na-ekuzi uche ha, imirikiti na-apụtazi na-ekwu ka ha si chọọ ihe. Mgbanwe dị iche iche ji nwayọọ nwayọọ wee na-abịa. Mana ọ bụrụ akwụkwọ ikike a ka a ga-ejiji nwayọọ nwayọọ wee họpụsịa ndị na-abụghị ndị, wee tiezie ndị bụ ndị na-eme ihe ọma. Atinye onye nke a, ndị nke abata, ọ bụrụ na ọ dịghị mma, achọ ọnụ ndị ọzọ. Oge ndị ọchịchị ndị nke ọzọ batara, imirikiti ọ dịzie ka na ndị ọchịchị otu ndị nke ọzọ na ọ bụrụ na ha bata n'obodo ga-adị mma. Ọkwa anụ ọnụ a sị na ogoli n'ọnụ dị n'abụọ, ọ mara nke ka ya mmanụ. Onye ọbụla amara na nke, ịmara ụfọdụ amara nke ka ha mma. Ugbu a ohere adịkwa n'ọzọ etinye odie ma ọ bụ onye ahụ ị chọrọ n'ọchịchị. Ya bụ na isiokwu anyị nke ụbọchị taa bụ uru ịhọ ọkwa ma ọ bụ ije tụọ akwụkwọ ma ọ bụ ịbịa ya aka ọchịchị bara, ka anyị ga na-ekwu n'ụbọchị nke taata. Anyị agaghị egbu oge. Ị ga-ewu ohere iso tinye ọnụ n'okwu a, mana cheta na okwu anyị na-ekwu ebe a bụ okwu ndị Igbo, nzukọ ndị Igbo. Afa gị ga-agba afọ Igbo na ịchọ itinye ọnụ. Ị ga-asụ Igbo yele ya, agwakwana ya ọgwa, akọkwana ọnụ. Ihe anyị chọrọ ọ bụ nke bụ eziokwu. Maka ije ebe niile, ụfọdụ asị na obodo we ka ọ dị, na nke a adịrị eme, na nke a adịghị, na nke a adịghị. Ụfọdụ kwechikwana sị mba na ọ dịkwa ha mma, maka na obodo adịghị mma kwa uru ndị nze ewe ndị ọ dịara mma. Mana ọ bụrụ na imirikiti jikọọ ọnụ, maka na asịrị ọha karasị, ọha kachasịa bịa isi aka, ewepụta onye ha si na ọ bụ ya ka mma, o mebe ihe a chọrọ. Ọ bụrụ na o mezie ya, ewe ụzọ dị iche iche iwu wepụtara eji ahọgharị onye ahụ. Abụ m Chizzy, mana ọ bụ sọsọ m nwa n'ebe a. Dịka unu si mara ama echi ugwu ele ọnụ kara ya aka n'ihe gbasara ihe na-eme n'obodo na ịkọwa ya n'ụlọ ọrụ anyị ebe a. Ya mere, ama echi kene ndị Igbo.
Igbo ekere m n'unu Chizi nwanne m nwoke ana m adọpụrụ gị okpo ekene okpo ekene Tobel daalụ ndị na-ege anyị ntị biko unu gbakọ ọnụ ka anyị kparịa anụ maka na oge ruo na ọzọ mgbe anyị ga-atinye ọnụ n'okwu na ihe a niile na bụ mkpa anyị na-eme n'obodo ka anyị marụ ka anyị ga-esi wee nọzie ọfụma nọta ihe wee nweta ihe anyị na-achọ na etiti anyị n'obodo. Amechi ịgbapụ ọsọsọ ozugbo dịka anyị si kwuo uru ọchịchị ma ọ bụ ihe ọkwa ọchịchị bara n'agbanyeghị na ụfọdụ ndị ntorobịa ndị otu IPOB nke onye isi ha bụ Nnamdi Kanu na Nnamdi Kanu asị na ha bịaghị n'aka o kwesịrị ekwesị ọ bụ ya ka a ga-esi wee weta ihe a chọrọ. Ịma na anyị na-ekwu ihe a na-ekwu ya na-ekwusi ya ike anyị asụghị ya n'oyibo anyị ekwughị ya ka egwu were ya wee kpaa ihe ọchị kwukwuo ya na ụdị ihe isi ike onu isi ike na ịgbarụ iru wee kwuo ya afụrụ m ka aha ga-esi wee dịrị anyị mma onye ma nke ekwe na-akụ ihe na-eme n'obodo ka ọnọdụ si wee dị kwesịrị ịghọta na enye gị ohere ekwuburu m ya na mbụ n'ụtụtụ mgbe anyị na-asụ nke oyibo anyị na-atapịa n'ọnụ oyibo sị na ọ bụrụ na enye mmadụ ohere ka kwamgbe ka o nwee ohere ikwupụta ma dịka onye mụrụ ya ma ọ ga-amụ ya ọzọ onye ọ na-anụ ma ọ ga-anụ ya ọzọ onye ọ mụrụ ma ọ ga-amụ ya ọzọ ebe o si ihe ọ na-arụ ebe o bi na a na-enye gị ụdị ohere a kwamgbe na ọtụtụ n'ime mmadụ ga-asị mba Chukwu ekwekwana ka m nọgharịa ka m zagharịa afa ka m mụtụ onye ọzọ ma ọ ka m nụtụ onye ọzọ ma ọ bụ ka onye ọzọ nụtụ m ịghọta gị na-ekwu o wee bụrụ ya na inwe ohere ime ihe ka imegharịa ya ka ọ dị mma o nwere ihe karịrị ya ọchịchị onye kwuo uche ya bụ na ihe ọ na-egosi bụ n'obodo na onye ọbụla nwe obodo mana ama na o nwere mgbe mmadụ ncha ga-apụtakwu okwu ya mere eji wee abịa kerie be anyị ọnụ asị na onye arụ na ofu onye ga-abịa na-ejechitere unu jikọ ọnụ wepụta na onye unu chọrọ ka ọ bịa n'etiti ebe ọnụ na-eru n'okwu ka onye ọbụla ka o tinyere unu ọnụ n'okwu ihe na-abụ ihe bụ mkpa unu ọ bịa kwuo ọ nachitekwa n'azụ gwa unu ihe kwuru na akwụkwọ ya ọ ga-anachite azụ kwuo o wee bụrụ ọchịchị onye kwuo uche ya etu ọchịchị ga-esi wee ruo onye ọbụla aka maka na anyị ncha niile ama apụta kwuo ya mere o nwere ndị nke ha bụ ahọpụta gị ọ bụrụ na oge na-arụrụ obodo ọrụ eje ozi ahazi akụ na ụba obodo ekekwana ihe obodo nwere etu ọ ga-esi wee ruo onye ọbụla aka emekwanụ ka ndụ fọrọ ndị mmadụ ka ihe dị ha mma mana anyị ma na ọtụtụ na onye ọbụla ha rarọ na etu Chineke si wee nye mmadụ ncha obumpụta ụwa ka esi mee ihe ka esi eme ihe ka esi achọkwana ihe ka esi ya bụ na onye wepụtara ka o mere ọfụma achọwa ndị ga-eme aka mee ya amanụ n'ọgụ si onye apụta ka apụta ya n'ike na asị ara anọ gaa enene ka isi wee gbanya bụ ọsọ maka na a sịrị na agbacha ọsọ agụ ọnụ maịlụ agụcha maịlụ a ndị be anyị sị na ọgọ gị sị gị ma eri ya ife isi ama imetere ya ọfụma ọ ga-asị gị mbacheru na ya kpọọ ọgọ ọzọ ị mara na ememeghe ya bụ ka a na-ekwu anyị ma n'obodo anyị a na ọtụtụ ihe na-emebi ọtụtụ ihe adịrọ ka o kwesịrị ịdị ndị Igbo be anyị na-eti mkpu na-ebe akwa kuru anya mmiri n'aka ka onye mmiri eju anyị aka maka mmegbu maka mmekpa ahụ maka nnapụ ihe ruru onye na etu esi fọrọ anyị fọgbunye n'ime akụkụ anyị ada afụzi ụzọ a na-azụkwasị anyị okwu n'isi ihe a niile na-ewute onye ọbụla mụnwa tupu ebe ọ dịrọ m mma na a ga-abịa dịka ọchịchị si wee dị taa ahụba ndị na-achị ama erute ndị Igbo ahụba ọkwa ama enye onye Igbo a sịkwa nke ndị ga-apụta ka achịba a ga-akpagide ụzọ kpapụ ndị Igbo n'elu onye ọchịchị obodo bịara wee bịa mbọsị ọ bịara ihe ndị Igbo na-anụ bụ na egwupụtara ihe mmanụ ebe dị etu a na ewuru ọrụ dị etu a ebe dị etu a dị etu a onwere ya na-afụ na be anyị ihe a bịara mee bụ ebe eniri nwa afọ Igbo bụ Azikiwe
abịa techaa ebe ahụ mesichaa ya ọfụma rụzichaa ya si anyị ihe a bụ ihe nyere anyị. Mana ndị a bụ ndị kwere anyị nkwa na ha ga-egwupụta nchekwa ọkụ koolu ka e wee na-enye anyị ọkụ, ka ya mụnyere anyị ọkụ ebe a. Onye ọbụla nwere nke ọ na-eme, o nwere ogodo ị na-eme ife ọkụ wee fụ ụzọ. Ha gwara anyị na a ga-enye anyị ọrụ ụmụaka be anyị, onwere ihe anyị mere. A na-akwa ụzọ igwe, a sị na a ga-akwa ụzọ igwe nke a kwara akwa na-agabụ ebe a. Mgbe anọ m obodo Port Harcourt ebe ejikwana wee kwa okporo ala ụzọ oroko abụ maka koolu afụrụ n'Enugu. Ndị ọcha wee na-achọ ka ha ga-esi wee na-ebupụ ya na mmiri n'ụgbọ mmiri ka o buru ya na-anaba ha, wee si n'Enugu nụrụ ya wee ruo na Port Harcourt. Ọ na-ebukola a na-apụ chọwazịa ka osizi ebe a gbagowa ugwu Awụsa kịtazi asịzịa na ndị be anyị na ọ karịrị anyị nwee nweta ha. Nke Jonathan rụrụ arụ ọgasa onwere emere ya, onye a wee bịa, onye isi ala wee bịa, ndị be anyị etinye mkpu baa akwasị ya, gịnị mere na ọkwa niile ahụrụ ahụ nyere onye ndị be anyị. Ọ sị na ya nechakwara anya na ọkwa ya hụrụ na ya hụrụ etu ndị o kwesịrị na ndị nwere ihe a chọrọ maka ya. Anya were asị ya bụ na ị na-ekwuzina ya n'ụdị na ihe nyere ndị be anyị bụ na onwere onye nwere ihe a chọrọ n'ụdị ọrụ anwa. Ụdị ha dị, kedu ihe ị ga-eme? Ị ga-eje n'ụba ọgụ? Mba. Ị ga-eje kpụrụ mma? Mba. Ị ga-eje si onye wakpo onye isi ala? Mba. Ọkwa onye mere ihe a ọ mụ na gị, kedu etu o si wee bụrụ mụ na gị, etu iwu si wee kwu. Onye a na-echeta m mụa ma erute ya, onye na-enye m ka m na-enye, onye na-emere m ka m na-emere. Ọkwa ịchụwago ihe a na ọ bịara ebe a bụ na ọ na-achụnta vootu ka a tụnyere ya, mana etu o si wee chọọ dị ụmụ Igbo mma. Mba. Ụmụ Igbo ga-asị na ha ga-akwado ya ka ọ nachi azụ, ma ọ bụ na ha ga-akwado ya ka ha ga-akwado na ha ma akwado ya ka ọ ghara ịnachi azụ. Na ndị ọzọ na-azọ na ekwekwe na o nwere ndị na-ekwe ekwu ka ha ga-emere anyị, ma ọ bụ etu esi wee hazie ihe ka ọ dị ka ndị Igbo a ga-enweta uru na nke a. Ya bụ na ohere anyị nwere ka anyị wee bugharịa ihe adịrị anyị mma. Ndị IPOB na-ekwukwa na ama eje eto ke mgbe Jonathan na-achị ha na ndị IPOB na-eme, mana o nwere mgbe eji wee sị na ndị IPOB bụ ndị terọrist, ndị a machie ha kpọọ ha terọrist. Ebodo gị na ịbụ terọrist. Ihe ọ pụtara bụ na ihe iwu kwuru kachacha na a ga-eme onye dara iwu n'obodo ka a ga-eme gị. Akpụrụ gị nhapụ gị adịrị ya. Ndị a ha na-eji mma, ha na-eji egbe, o nwere ihe a na-eme asị na ha bụ terọrist, machie ha. Ya bụ kedu ihe a ga-eme? Ndị Igbo ọ dịrọ ndị Igbo mma. Ndị na-akpa ehi na-eji egbe egbu mmadụ kwada, o nwere ihe mere ha. Ihe a ewute ndị be anyị, asị mba na ndị be anyị a na-asị na ha chọrọzi ụdị ọchịchị a na a ga-agbanwe ya. Ndị nwa so n'ihe anyị ji wee na-ebe akwa arịrị, anyị ji wee na-anwụ, ụmụaka anyị a na-egbu akwafu ọbara ha. Ọ bụrụzie ha bụ ndị pụtara wee sị na ụzọ anyị si ka e wee wepụ wee chigharịa ọchịchị, were uche wee mee ya. Ha sị mba, si ejena wee tinye aka. Asị gịnị? Ịchọrọ ọchịchị bụ ịpụta bịa aka jee Igbo na ọ bụrụ na mụ na gị chizi na ọchịchị dị anyị n'aka, na mụ na gị na-azọ, gị nwa na-achị ma ọmụnwa na-achị, adị m emeta ọfụma. Asị na ohere apụtago ka e wee gbanwee. Ịmara na ihe a ga-eme bụ ka ewepụ m weta gị. Ndị a wee jụ, mana a na-asị sị ejena wee tụọ ọtụtụ mana anyị na-ekwusị na o nwere ebe ihe nọ wee banye n'ihe, maka na ihe ebe ihe nọ wee banye n'ihe bụ na be anyị a bụ ebe ọnụma dị ọkụ. Ndị Igbo na-asị na ha ga-apagharị ọnọdụ obodo a, na a ga-ewepụ ndị nọ anọ weta ndị ọhụụ, ndị ọzọ. Ọ ga-abụ anyị kwa ụkwara asị gịnị na-eme unu, ọ ga-abụ ekewa ihe nye anyị oke ruru anyị, na anyị ga-atụ vootu a tinye aka bịanyesie ya ike. Ịma na ama na ndị Igbo niile na obi anyị n'ofu ebe. Abịasịa ndị ụfọdụ atụ n'akwụkwọ, kedu ihe ọ pụtara? Ọ bụrụ ịgba mgbe okpuru, ọ bụgodo na ọ bụrụ ihe ibu n'uche bụ ịgba mgbe okpuru, o nwee ihe ị ga-eme ọ dịka ọ bụ ịgba mgbe okpuru. Ma ihe kachacha njọ n'ime ihe a bụ na nwa anyị afọ, nwa afọ anyị, mkpume ndị Igbo, okwute ndị Igbo, Peter Obi, na-atụnyere ha aka kịta ha. Ọ bụrụ na ha jebe, ọ bụrụ na onye Igbo bụ osote onye isi ala obodo a,
o nwere etu a ga-esi wee kwube ndị Igbo ghara ikwu Amechi dịka ihe ndị ụmụ ntorobịa IPOB na-ekwu ịna-anya ịfụ nke mbụ ha ga-asị gị bụ nke a tụrụ atụ nke uru gịnị ka eritere ya ofu asị gị oge Jonathan Azikiwe banyere ụmụ Igbo nọgasị na bidoro n'oge Obasanjo nọ na ọkwa gbara ọkpụrụkpụ. Gịnị ka ndị ahụ zụtara ndị Igbo? Gịnị ka ndị Igbo bụ ndị ndọrọndọrọ ọnụ na-eru n'okwu? Kedu dị ọrụ ha rụgoro ndị Igbo ga-egosi na emekwa nke a na ọ ga-adaba? Ọ ya bụ ihe na-ewe ụmụaka. Gịnị na-enwe ha? Ihe a bụ okwu nzuzu. O ji wee bụrụ okwu nzuzu. Okwu iberibe bụ na ndị Hausa na-achịnụ. Kedu ihe ndị na-achịbe ha chịtara ha? Ọ bụrụ ha nwa na-achị. Ije n'ugwu Hausa ụbịam dị ebe anwa karịrị ụbịam dị na banya, mana ọchịchị dị ha n'aka. Ha na-asị kedu ihe e wetara mgbe Jonathan na-achị agbara egwu eke ebe a. Ọ dịghị ka Peter Obi chiwa a ga-abịa gbuo egwu eke na be anyị. Ọ dịghị ka Peter Obi chiba ihe ọ ga-abụ sorochiba ọ ga-adị gị ka ihe a na-abụ ịga mgbokwu ịtọ ịbụọ maọbụ ịtọ ifu ebe ndị uwe ojii maọbụ ndị agha kwabiri ụzọ a na-apịkọrọ ego ndị be anyị na-amaja ndị be anyị. Ọ dị ụdị a ga-adị onwere ego ekwu okwu. Ajụjụ ka m jụrụ, ọ bụ dịka na agbanwe ọchịchị a onwe ka onye Igbo si wee nọtụ onye na-achị nso, ọ dị gị ka ihe bụ mkpa anyị na-ama ekwu ya ị na-asị kedu ihe mere, kedu ihe achọ ka eme? O nwere ihe a ga-eme? A sị na mgbe onye Igbo na-achị na onye Igbo tinyere ndị be anyị. Ọ bụ onye be anyị bụ onye Igbo? Jonathan bụ onye Ijọ, ọ bụ onye ndịda South. Ọ bụ onye Igbo. Ọ kpọtere ndị na-arụrụ ya ọrụ, o wee kpọtedu ndị na-arụrụ ya ọrụ. Jonathan ewee nye n'onye Igbo, o wee bụrụ chief of army staff, onye isi ọchịagha ndị amị. Chụmie ha. Ọ bụrụgodu na ọ chịmere ha, naanị na onye Igbo jiri ọkwa kemgbe agha dachara. O nwere ihe ọ bụ iche na gọọmenti na ya na-ekwu na gọọmenti bụ ka ha na-eri ka ha na-eri. O nwere ihe bụ ugwu, o nwere ihe bụ na ndị mmadụ na-asị na anyị na obi dị anyị mma maka na ọnụ na-eru anyị n'okwu. Iche na ọnụ na-eru n'okwu bụ gịnị? Ọnụ na-eru n'okwu bụ na a na-ekwu mgbe a na-akpa maka a ga-esi wee hazie ihe obodo a ọkachasị gbasara nchekwa. O nwere onye Igbo na-ana ebe anwa? O nwero. Ihe ọzọ ndị Igbo dịka ihe ikwuru ji na-asị na ebe a Maazị Peter Obi nọ, nkume ndị Igbo nọ, n'ọbụ ya bụ ihe n'ọbụ ha na-ekwu ihe ndị Igbo na-anụ, maka na ha ekwuchie n'ike wee sị dịka Atiku sikwu na usoro ihe ọ ga-eji rụọ ọrụ na a ga-ahaziri Naijiria. Ahaziere Naijiria ọnụma na ọnụma, ogbe na ogbe, a na-ahazi ihe si na be ha na-edozigasị ya. Anyị wee na-asị ụmụaka na ọkwa na ọ dịtụkwa ka oyituru ihe a ha na-azọkwa, maka na oge anyị bịa na ọ na-aba anyị na-echekwa onwe anyị, na-atụzi ụtụ etiti, na-achịkwa onwe anyị, na-ewepụta onye ga na-echekwa anyị na ihe ndị ọzọ. Ọ bụrụ anyị nwa na-eme nke anyị, na-ahazi nke anyị, na-atụ ụtụ etiti, na ọ dịtụkwanụ ka ejiri ụbụrụ mee ya na oyituru ihe a ha na-asị ka anyị were onwe anyị. Ọ dị ka ihe anyị na-agwa ha ịjụọ n'ụtụtụ. O nwere ebe a jụọ anyị sị nke a na-eme bụ kedu uru ha ga-enweta na ọ bụ na ha tụọ. Anyị sị ya na uru ha ga-enweta bụ na ị ga-ewepụ onye chọrọ onye ka ya mma abata. Si ya kedu uru ị ga-enweta na ọ bụ na ị tụrọ ume ọnụ pịam nwere ihe okwu. Wee na-asị na mụnwa ka m gwa gị eziokwu, Nnamdi Kanu akarọ m buru ọnụma na iwe Biafra n'obi. Ọ karọ m nghọta ihe a na-ekwu maka Biafra, kama ya mụ na nwere ike ịbụ ọgbọ maọbụ ntọọ ya. Agụgụ m akwụkwọ gbasatara ka obodo anyị si wee dị, ama m ihe na-eme kwa ụbọchị kwa ụbọchị ka anyị na-abịa atụnye ọnụ n'okwu n'ihe na-eme n'obodo ebe a. Mana ọ bụrụ ihe dị mma na ịkpachara anya na-eji arafu ụmụaka, chịrị ha isi na-achịnye n'ọhịa, ị na-eme na ị bụ supreme leader. A sị gị bịa ka a nọrọ na kwuo okwu, kwuo nke gị ka m kwuo nke m. Ịjụ ihe ị na-eme bụ ị nọrọ ebe ị nọ na-akpọ ndị mmadụ, ị na-akpọrị ndị mmadụ, na-arafu ndị mmadụ. Mba, anyị asịrọ na etu esi eme ndị Igbo amaka, anyị asịrọ na anyị achọrọ Biafra, mana anyị na-ekwu bụ kedu ụzọ anyị ga-esi wee nweta ya.
mgbe anyị na-achụ ya kedu ihe anyị ga-eme ekwuru m ya sị na chizi anyị si nyaa wee bata taa sikwa taa na-eje echi ọ bụkwa na ị mara ebe ị nọ taa enwe ike ma amakwa ebe ị na-eje echi isofie ụzọ imerukwa ebe ị chọrọ ije kedu etu esi esofie ụzọ a ekwuru sị kedu ihe a na-achọ onwe mgbe ha bido na-asị Biafra Biafra nye anyị Biafra nye anyị Biafra esizie ha si n'inye anyị ikwu nye anyị Biafra kwuweziesi nye anyị referendum ya bụ nye anyị ikike ka anyị tụlie aka ka onye ọbụla kwuo ma anyị a ga-anọ ma anyị a ga-apụ agwa ha sị ha na o nwere ka a si eme ya kọrọ ha obodo nwegoro onwe ha na ndị ka na-azọ inwere onwe ha anyị kọrọ maka South Sudan kọrọ ha maka ndị Catalonia gwa ha maka ndị Western Sahara gwa ha maka ndị Scotland ihe a niile bụ ihe mere eme history ya dị ije imepe akwụkwọ gụọ ya iweta foonu gị ịpịapịta ya gụọ ya ka ha si wee na-achọ nke ha ndị Britain ka na-asị na ha ga-esi ka ha si apụ aka na ihe a bụ ihe kachacha eri ha oge kịta nwaanyị a na-asị na ha ga-apụ mana o nwere ka a ga-esi wee pụ o nwere ihe niile nwere usoro anyị wee na-asị ha na tupu ka anyị tinye n'ụkwụ n'ụzọ anyị ga-esi wee pụ mana tupu anyị apụọ kedu ihe anyị ga-eme n'oge ugbu a maka na kịta ma ị chọrọ ya ma ị chọrọ ya ọkwa Naijiria ka anyị ka nọ ọkwa Buhari na-achị ka na-achị ọkwa ndị ya na ya ka na-achị ka na-achị ọkwa ihe a chọrọ bụ ihe ga-eme ndị Igbo ọkwa ya nyere ndị Igbo bụ ihe ndị Igbo ga-eweta kedu ka anyị ga-esi wee mee ka anyị mara na taa na anyị anwụrụ taa ka anyị wee dị ndụ ruo echi ọkwa na ya bụ ihe anyị na-ekwu ọ bụ ịnụpụ isi isi n'ime ịnụpụ isi naanị ma ị chọrọ ije nụọ ọgụ ịnụpụ isi niile ị na-enụpụ isi bụ ka ije nụọ ọgụ ijewe agha na ị na-anụ agha kedu mgbe iji kedu egbe iji agha kwadoro akwado bụ ije nwụfuo ọ ka ije nwụfuo ịkwado jide ngwa ọgụ kemgbe a kwụsịrị agha Biafra ka ndị a ji wee na-akwadokwa eche ndị Igbo ka ha mee pim ka ha mee ihe gbasara ọgụ ọzọ nke a bụzi mkpochapụ kemgbe a ka e bidoro ya ya bụ ọgụ anyị ga-anụ bụ ọgụ ọgụgụ isi agha uche amamihe ka anyị ga-eji wee nụọ ya bụ ọgụ ọ bụrụ nzogbu enyi mba ka enyi ifo iro azọgbuo gị ihe anyị ga-eme nke a na-agwa gị mkpụrụ mbọchị ịtọ gara aga mmadụ ịtọ nwụrụ ụmụaka be anyị anwụchago n'Ọnịcha ha nwụrụ na ha na-asị ha pụtara wee je na ihe na-egosi gị na ndị a ma ihe ha na-eme na ọ dị ka o nwere ndị a na-akpara akpụkpa unu bịa tisaa ịtụnye aka n'ala Igbo kpatara mgbe ha pụtara wee na-akpagharị n'Aba na-ebugharị ọkọlọtọ ha na-eme abachagharị ebe niile o nwere onye sịrị ha ejezina o nwere onye chughachiri hazi mana nke izizi mgbe mbụ anwa afọ ebe a na-agbakọ eje ọkwa mbọsị ka anyị gụrụ ebe a na ha kpụrụ ha wee kpụrụ ha sị na ha ji dangerous weapon ya bụ ọtụtụ ngwa ọgụ dị iche iche na-emerụ mmadụ a na-egbu mmadụ kedu dangerous weapon ha gụrụ ụgbọala totum ọkọlọtọ flag na akwụkwọ ndị Biafra ihe a bụ dangerous weapon mana kịta ha bụ flag aga ebe niile o nwere onye si ha nachi ya azụ ha ma eje jụọ onwe ha ajụjụ sị kedu ihe kpatara na ọ bụrụ na ndị Igbo mebie ga-emebi ihe n'ala Igbo na ndị a na-eme anyị ha ga na-akwanyere anyị aka ka anyị na-aga ka anyị memina onwe anyị ka anyị mebie ihe na be anyị ma ọ bụrụ na anyị bịasị ka anyị nụsaba ha ọgụ ekporo ndị amị bịa gasa naanị ụbọchị ndị ka ha bịara maka na ndị mmadụ abịa kwuwesị na ọkwa unu ziri ndị a ọ bụrụ na ọ bụrụ na unu ziri ha ka ihe mere na unu hapụrụ ha na-emebi ihe na-eje na-etitu ihe ọkọlọtọ ndị mmadụ tinyecha ha ji azọ ihe nzọrọndọrọ onyonyo ha jewe ha na ha nụba ọgụ egbuo mmadụ ịtọ mgbe na-asị ị na-anya ihe kpatara ndị mmadụ ga-eji wee sị na a ga-etinye aka ka a gbanwee ọnọdụ erika kịta chizi mgbe gọọmenti a na-anọ bịara ha batara abịa nọ arọ nke na ugbu a APC ha bịa bido na 2015 na ruo 2018 obodo anyị ndị ụbịam agụụ ndị enwero ka ọ hazi ha ndị ada erinwuzi nri abịa na-agụta ha nde 87 87 million poor people n'obodo a mana ịma na kemgbe anwa last year ya arọ gara aga ka na-etinye obere achọrọ ka onye ọbụla ghọta last year 2018 adị
87 million ụbịam jizi aka n'obodo a ị ma na ka m na-agwa gị ya site mgbe anwa ọ na-agata nkeji 6 otu nkeji ọbụla gara mmadụ 6 abanyego na akpatakpa ụbịama every 6 minutes every minute a kere 10,000 naira n'ahịa ha si na ha ji abụnye ndị ka iri nde chizi iri nde abụọ na ụma ise iri nde abụọ na-ebe ka esi na ụbịambunite site na ka esi kee ha 10,000 naira 10,000 naira kedu ebe ha nọ osote onye isi ala anyị Naịjirịa bụ ka m na-agwa gị ha na-aga n'ahịa na-eke ego ka m na-agwa gị ha o nwere ndị ebe a na-akpọ World Poverty Clock ya elekere ụwa eji enene ka ụbịam si wee na-aga ịma na ndị a na ha bịara sị n'obodo anyị na ka ha bịara nyocha obodo anyị site na Novemba 2018 wee ruo February anyị nọ 2019 na mmadụ nde 3 abanyegokwa na ndị oke ụbịama ya bụ n'anya Novemba bụkwa ọnwa one from site na Novemba ruo Jenụwarị February Novemba Disemba Jenụwarị February ọnwa 4 anyị nwego 3 million extreme poor people n'obodo a ọzọ ndị ụbịam ọnụ ntụ wee na-asị gọọmenti na-achị ụdị ha wee na-eme chizi ọ bụ na agụ ada agụ gị ọ bụ na agụ ada agụ ha agụụ na-agụ m ama m ụdị ihe m na-emebu bifo ihe m ga-emecha njide ego n'aka mara ụdị ego ga-abịara m mana kịta ọ dị ọzọ na ka ị na-ayọ nwanne gị bụ ka nwanne gị na-ayọ onye ọzọ nke a bụ osisi dakọrọ osisi ya wee dara jebe okwu asị ego adịrọ ọ bụrụ ego dị ndị mmadụ ewe ị na-ezu ihe adịrọ ọ bụrụ na ego dị ebe a kịta ọ bụrụ na nyipụ uwe ma chisịa ọ bụrụ ego dị n'ime ya ije ezube ya ego adịrọ ha asịzina mmadụ asụzina na ego adịrọ maka na ha kpichichago onwerebe ma gọọmenti na-achọ ego chizi gọọmenti na-achọ ego mbọsị eni ha jiri bite $25 million ego bekee $25 million asị ya kedu nji eme ha chọjiri ya na Brazil kedu ya ji eme ka ha wee wepụta ọrụ create ya employment ka m kwuo ya ka e wee mata gọọmenti na-ebi ego ndị ebigidego ego amarọ na ị ga-enye n'anya ka kpọkọta triliọn n'Igbo triliọn onwe ka esi akpụ ya n'Igbo ijeri ego dị na ego ha bitegoro ka ha batara ụgwọ ha jizi ugbu a nọ na 21 million triliọn naira ndị na-eme ihe a ya ka ị ga-enecha echi anyị akwụbịa ọ bụrụ PDP mgbe PDP bịara na-emegheri achụ ha ọsọ chụọ ọkpa eru ala ihe demokrasi na-ewetara anyị ọchịchị onye kwuo uche ya bụ na ndị na-eme ọfụma asị ya gawa n'iru. Kedu ndụmọdụ gị ugbu a gbasara ndị Igbo ka ihe a ga-esi wee sizie n'ụbịam akpa ọgwụ? Ihe ndị Igbo ga-eme bụ ihe ndị Igbo na-eme kedu mkpu anyị na-eti kedu akwa anyị na-ebe na anyị bụ ndị Oriental Brothers ebeela akwa ụwa bee akwa ụwa begara chi anyị akwa onye na chi ya chi anyị wee nụ akwa anyị na-ebe wee zaa anyị wee si ndị Igbo na m ga-eficha unu anya mmiri n'anya wee wepụta onye ụwa niile na-akwanyere ugwu maka o si wee dị kịta na ụdị ka esi wee nabata Peter Obi na ya na Atiku banye n'ọkwa onye a na-ekwu okwu ndị mba ụwa ga-ege ya ntị. Mana ihe ndị IPOB na-ekwu bụ na ichie aka na-achị Naịjirịa bụ Fulani Alhaji Atiku Abubakar a na-ekwu bụ Fulani na isi ikpe karakwa na akpa ọ bụrụ eziokwu ọ bụ eziokwu na ha bụ Fulani mana o nwere onye na-asị gị na ọ naanị ndị Igbo nwe Naịjirịa ọ naanị ndị Fulani nwe Naịjirịa ọ bụrụ eweta ebe a aka jikọ ọnụ ọgba ụfụfụ ana m abịa wee na-ekwusị na enwere Fulani nwee Fulani achọrọ ka ndị Igbo kute ume nwee Fulani na-egbu mmadụ nwee Fulani bụ oyi ndị Igbo nwee Fulani na-anụ onye Igbo nwee Fulani ndị Igbo na-anụkwa o nwee ndị Igbo bụ ajọ mmadụ o nwee ndị Igbo bụ oyi ọha ihe anyị na-ekwu abụrụ
maka na onye Fulani na ụdị mmadụ ọ bụ ebe onye ga-achị obodo ebe onye na-achị obodo ebe ọ bụla isi si pụta ọ bụgodo gara ka ị ga-esi bịa maka imewe ọfụma ihe ka anyị na-achọ ọkwa nwere mgbe ndị abịa eji m ka m wee na okwu ka eji ekwu okwu ọkwa ndị Igbo tụrụ Theodoji ndị Aba tụrụ Theodoji mmiri na Aba mbọsị ebugoro ozu Ikemba ebe anwa sị Rochas gị bịa chịa anyị ọ bụgodo naanị ofu ọnwa ka mgbe ahụ amara na ihe ukwu bụ ụzọ kpere azụ na onye a na-asị ya bịa chịa mana ihe na-ewe na-ekwu ya bụ ma ọchịchị dị mkpa eziokwu na Atiku bụ Fulani mana o dogo anya na onye na-eso Atiku bụ onye Igbo Buhari onye ya na ya na-achị ọkwa onye Yoruba ọ bụ onye Igbo Chizi ọ bụ na nọ n'ọhịa mmadụ asị m bịa nọrọ na ma mmiri na-ezo na-ama m n'ọhịa mmadụ asị m bịa nọrọ na bịa zere ndo ka m si ebe a wee na-amagodo ka m na-ene anya na ụlọ nọ n'akụkụ ya ka m mara ma ga-emezibe m ga-apụgodo na mmiri tupu ma achịkọwa uche bara ihe m ga-eme ihe na-ekwu bụ na onye adịnyere aka wee tụọ ka o si wee masị ya mmadụ asịkwa tinyere onye a maọbụ tinyere onye a mana ị bụrụ nwafọ Igbo jee mee ihe ọ dị gị ka ọ bụ ihe ga-adị Igbo mma mana onye si na ya ma abịa tinye aka mbụ echi nwanne echi onye a bụ onye a na-agwa gị afụrụ Igbo n'anya onye a na-agwa gị abụrụ ezigbo mmadụ onye a na-agwa gị abụrụ onye chọrọ ka anyị si ebe anyị nọpụta maka na ọ ịdọsa anyị adọsa ọ bụrụ ịkpụkọ ihe anyị ọnụ ka anyị fụta ụzọ ka anyị kụta ume ka ejiri ile gụọ eze ọnụ pụta n'igwe jenu bịa ya aka site na ka obi unu si chọrọ na onye unu chọrọ ka ihe a na-ekwu ịmara nke dị gị mma aka dị gị mma ijiri afido n'isi ọkwa ya ka anyị na-ekwu ebe a anyị bịa site azụ anyị gbapụ ekwentị ka onunwa na-akpọ soro tinye ọnụ onunwa na-ege soro tinye ọnụ ọ ga-adịrịrị ndị Igbo niile mma cheta na ọ bụ nzukọ ka ị na-ege anyị kara aka na-ekele Tobechukwu ka o si ebusa ya na ọba onyonyo nke zuru ụwa niile ya bụ na YouTube ije ebe a chọba kpakpando onyonyo kpakpando ka ị wee fụ ụmụ ihe niile abụ m Chizani anyị lee afịa pụta anyị agbapụ ekwentị ka ị wee soro tinye ọnụ anyị na-abịa ọ bụ onye asịrị ukwebe adịghị ọnụnụ ndị ikwe ma ndị ekwela ọ bụ onye ahụ lere nsogbu a nke a bụ eziokwu ndị kwe na ndị ekweghị ụfọdụ na-asị ka anyị jebe ya aka ụfọdụ ụmụaka na-asị mba nke mere eme ole ebe ọ dị kedu nke ị kwuru na ya ọ bụ ya ka anyị na-ekwu n'ọnụ ka akara ekwentị ị ga-eji wee tinyekwa ọnụ na ya ugbu a bụ 099-099-077-009 bụ akara ekwentị ga-eji weta ọnụ na ya ugbu a ọ bụ nzukọ ka ị na-ege abụ m Chizani ka m webe okwu unu ugbu a ozigbo ka a na-akọzi n'ubi onye anyị bịara kpọmkwem onye na-akpọ ndị ka ị mere ọkwa Igbo ka anyị na-asụ ọ dị mma ọnụka bụ ọnụkọ ndị Igbo ngwa sụọ Igbo yele ya ebe ka isi agbagwa ya afa gị afa gị bụ ọ dị mma ụbọchị ọzọ ị mara na anyị na-aza afọ Igbo ebe a ihe anyị na-aza bụ afọ Igbo na-asụ Igbo yele eye biko ịchọ iti ọnụ okwu n'ọnụ ka afa gị ga-abụrịrị afọ Igbo ị ga na-asụ Igbo yele eye maka na izu ka mma na nneji anyị na-agba izu onwe anyị dịka ndị Igbo gwa anyị nke gị n'olu Igbo onye na-akpọ ekele m gị ndị ka ị mere ọ ga-adịrị gị mma ndị ka ị mere gwa ya afa gị na-ebisa gba oke afọ gaa n'iru nwanne m daalụ nna m ochie na-eme ntinye aka nna m toro ikekwe na-eme ntinye aka nkịta anụ asị ego na-akụ ugboro ugboro onwere mgbe m kwuru ebe ahụ itinye aka na-achị ike nọ ebe ahụ kwere na anwụ tie ezigbo
aba mkpụrụ afọ onweghị uru nwoke ka bụrụ dị ebe ahụ ya mere anyị ga-ekwu ọsọ kwuru na eziokwu dị ka anyị ahụ nwanne anyị nwoke gara na-agwa anyị eziokwu na-ekpughe anyị anya ya edo na-ezo na-adị ka arụ anyị tozi na ahụ nke ọbụla anyị kwuru ka anyị ga-ekwu amadị ya kọrọ nwe ozi na-eritere na aka ndị fụkarị na-akụrụ ya na-arụ onweghị onye Okafọ ọ dị mma uche ya adịghị ya njọ daalụ nke a bụ uche Okafọ arụ uche ya adịghị ya njọ akara ekwentị ga-eji wee tinye ọnụ n'okwu onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ Ogechukwu gaa n'iru Ogechukwu gaa n'iru oge Buhari kpọtara Jonathan kpọtara Osubanjo kpatara Osubanjo kwuru onye ihe Osubanjo kwuru ọlọta ya mebisi ihe ahụ niile na-eje dị ya mma ihe akịta Osubanjo Buhari na-eme Osubanjo ihe ahụ ka Atiku na-aga ile Peter Obi anyị adịghị ihe anyị chọrọ Biafra ndewo daalụ uche ya dị ya njọ o webụla 099770110 na 9 bụ akara ekwentị ị ga-eji wee bịa ya aka ma ọ bụ kwuo okwu uche nke gị onye na-akpọ Odogwu ndị ka ime gwa ya afa gị na ebe isi akpọ nwanne ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ gaa n'iru maazị onye n'uche ya gaa n'iru daalụ Chineke gọzie gị nke izi bụ na ebugo m ya mgbu na nwa amụrụ na nwụtụrụla nne ya ọbụla tinye ya na-apụta ga-etinye aka n'akwụkwọ bụ ka egwu eke ga na-aba n'ala Igbo anyị onye mụmakwa onye ọka na-alụ Buhari ọrụ nwa agbọghọ ọbụla anyị chọrọ inwere onwe anyị eto m wee gwa ya Biafra m ga-akọ akụkọ ụfọdụ otu mma ma anyị nwere Biafra nke tata nke echi mana anyị ga-aghọta na Ojukwu bụ onye isi obodo anyị akụkụ ndị Igbo mgbe ahụ nọ nwere ikike o ji wee nwewute Igbo mmeri ike ekele ebe anyị pụtụrụ ọ kaala anyị mara na anyị pụtarị ma ga-abanye n'ọchịchị obodo a ike ebe a wee chọọ ụzọ mana otu anyị ga-esi wee nwere onwe anyị ọdịbe na-aghọta bụ datina tọrọ iwe were gị na mbike ewe iwe ihe na-agwụ n'ime iwe na-ekwu bụ na ọ nwere ndị na-arụ Buhari ọrụ maka na etinye ma abanye aka echi niile were onye dịla mma tinye ebe a ma na-eme iwe na-eme anyị kedu ụlọ ọ baara anyị kedu ede na anyị ga-erite ya oge ma ana m ayọ ndị IPOB onye ọbụla pụta benye aka n'akwụkwọ kama ma ga-achụwa ndị ha na-eme ndị kama ma ga-abụta ga-aleta nwa ikuku nwachi ntị wee maliwe ọzọ anyị ga-eme dịka ododo gbapụta benye aka ma ọ sara baba ma banye aka ba ma ya na ba bụ ndị Igbo ndị duru ndị mmụọ jee egwe eduru mmadụ jee ekwa ndị mụ na-aga ma mụ na gị na-abayoro gbapụta banye aka mụ nwa ga-eje banye aka akwadoro m ka anyị nwere onwe anyị ka anyị nwere onwe anyị mana ga-ebinye aka gbapụta ga-ebinye aka daalụ n'ọrụ Amechi ewe ihe anyị chọrọ ịkọwara ndị a Ojukwu ji akụ ya na akụ nna ya na ihe niile wee n'ọrụ Igbo ọgụ Biafra mana ka Ojukwu natara ọ banyere n'otu ndọrọ ndọrọ ọchịchị cheta na ọkwa ụzọ ndọrọ ndọrọ ka a ga-esi wee weta ihe a na-achọ ọ bụghị sọsọ ya ehibere APGA nke bụ nke ndị Igbo bụ nke Ojukwu so wee bido banye na ndọrọ ndọrọ ọchịchị ihe anyị na-eji arụtụ aka bụ ndị a na-asị na ụzọ maka na ife ụzọ nke ọzọ anụga ya
ka anyị nụke n'anya ndọrọ ndọrọ ọchịchị jiri uche na anya ndọrọ ndọrọ ọchịchị mara na a ga-esi ebe a weta onwe mbọsị nje Ogbete ifu mmadụ ka m ruru ebe anwa onye a njere efu wee si ndị ya na ya nọ nekwanụ na onye a bụ wọtshọt nwa anyị na na-adị na-akpakọrị ha agbakọ onye ọbụla na-ekwu ekwugide nsịfa unu na-asị na unu ama bịanye aka ngwagwagodum na nke abụrụzi na anyị nọ na redio anyị na-akpa nkata ụmụnne unu gwagodum etu ha ga-esi wee nye Igbo ife anyị na-achọ na mbụ kedu ihe anyị na-achọ ha sị Biafra ịma na o nwere ka ị ga-esi wee mara ihe ị na-achọ isi ụzọ ebe ihe ị na-achọ adịrọ itinye isi n'ọfịa ndị be anyị si na ama arụ ọmarụ atụọrọ ọmarụ mana atụọrọ ofenye isi n'ọfịa etu ndị a si achọzi ha na-achọzi ya ka ofeke na-efenye isi n'ọhịa anyị na-ayọ ha na Ojukwu na anyị na-anụ Biafra na-ewetara ha Biafra ịma na Biafra abụrụ afa ndị Igbo Biafra bụ afa ndị Ijaw iruo na ederede map akwụkwọ map esere ese nkọwa obodo ka obodo si wee dị o nwere mgbe esechara mapụ a enwere ebe a na-akpọ Bight of Biafra ebe a bụ arụ mmiri dị na iruo be ndị Ijaw ndị be anyị wee zụcha wee sị kedu afa a ga-aza Ojukwu wee sị na a ga-aza afa ga-eburu onye ọbụla na ọma bụ afa ga-ejikọta ndị ndịda ịmana ka o si wee dị ha mgbe anwa ọ dị ka ọ bụ ihe ọgụ ga-emeta Ojukwu wee nụcha ọgụ a o wee dị etu o si wee dị oluzie taa wee na-afụ na ihe na-eme n'obodo a ka esi wee fọnye anyị ebe a fọnyere anyị ka esi wee kwanye anyị ebe a kwanyere anyị nnọọ maka na eji echiche wee na-eso anyị Igbo wee sị ka anyị kpagodo nkata ka anyị nụgodo ọgụ echiche ihe na Ojukwu natara wee soro MPN soro Shagari onye ugwu onye Fulani soro ya wee zi ihe ọ zọrọ ọkwa ndị Igbo anyị a bụ ndị pụtara wee kwatukwuo ya mana Ojukwu ji wee soro igwe ike isi gịnị mere o soro Zik aghụghọ ọma na onwe ka esi eme ihe na ndị asị ya nata wee nye asị ya na ọ bụ na ị ga-anata na anyị na gị ga-arụ uche ka esi alụ azụ okwu uche ka ngwa ka nnatagodu gosigodu ma na ebe m ga-azọsọ ọkpa ka o soro ha wee rụọ ebe Jim na Zik na-arụ n'Enugu ka o jegodu Lagos mgbe ahụ ọbụba Abuja ka ọ mara ihe a na-akpa mara ihe ọ ga-agwa ndị be anyị ndị aghọtaghị ya ha ekwere ka o ruo ha nso Ojukwu ejerozi ojero mana ka a bịara na-eme ohibe apụga o wenyere okwute ndị Igbo aka elu si bikonu na ihe ikpeazụ unu ga-emere m ka arụ a na-aya m ihe unu ga-emere m bụ tinye na onye ndị a fụrụ mgbe Ojukwu wenyere Peter Obi aka kịta Peter Obi abụrụgo onye na-akwado isote onye isi ala obodo gịnị mere ha meji wee pụta ka ihe anyị jiri ụtụ ya aka bụ ndị si na ọ bụghị ndọrọ ndọrọ ka a ga-eji weta maka na anyị mere na nke aya afụ ka nke a si gaa ugbu a ka e weziri uche mee nke a ndị ụfọdụ aghọtara ihe a na-akọ ya bụ ọ kara ndị Igbo mma na ha pụtara jee bịa ya aka bịanyere onye ga-enyere ha na-aghọta ihe a na-ekwu onye na-akpọ akwa Igbo ka anyị na-asụ gụọ ya afa gị na ebe isi akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ ebe ka isi akpọ ngwa tinye ọnụ n'okwu bee ya nkenke anyị egodola aka ka ewepụgodo Buhari a bikọs na ya na-ebufe ndị IPOB a esi ebe ahụ wee tụma ya ka anyị ndị mmadụ ahụ tụwa bụta ahụ Buhari ahụ ha tegoro ọdụ na-ayọ ndị IPOB niile ya atụgo nke ewepụgodo Buhari a ụlọ na problem anyị tụma aha zọ ya ọrịrịghachi agaghị eto ya isi anyị mgbe ụka anyị gwara gbaje dị otu Biafra biko daalụ udo dịrị gị onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ igwe bee ya nkenke ebe ọrụ na Biafra abụrụ aha Igbo sọsọ
na ndị ndịda ndịda and kama a ga-asị na ha ma apụta bịa tụnyere akwụkwọ ka ndị Igbo si na ha na mma apụta ka ha mụrụta ihe ebe ahụ onye ọbụla pụta mụkwa kwenyere na obi nkume ndị Igbo na-eje Abuja iji sụọrọ anyị ụzọ ndị Igbo ọ na-eji sụọrọ anyị ndị Igbo ụzọ mmụọ Ojukwu a o ji wenye ya ka esi jide n'ụwa agbapụga ekwenakọta mmụọ ahụ ga na-ejikọta obi ịsụọrọ ndị Igbo ụzọ ife ọbụla adịrị anyị na maka Chief Chikwasi Okorie ekwuzie si na anyị ga-eje tinye very strong political power block ka anyị nwee ike mmezi anyị na-achọ ekelekwe m. Daalụ. Onye na-akpọ? Gụọ ya afa gị na ebe isi akpọ. Afa m bụ Onyeka, esi m Anambra Steeti. Gaa n'iru Onyeka. Okay, biko a na-ekene unu na studio. Daalụ. Ma sụọ Igbo ka anyị na-asụ. Okay, mba nke a ozugbo. Ihe na-ekwu gbasara ndị be anyị na-asị na ha ga-apụta na ntụnye aka. Gara n'ihe onye isi ha gwara ha. Ha ga-apụta ntụnye aka gasị na asị na ha sịchara abịnye onwe uru ha na-erite nye anyị. Ya ha na-agapụ na ụmụnne anyị mmadụ n'ime na-egwu mbọsị gara aga. Onye isi ha na-agwa ada sị na mba ofeke na-emere onwe ya jọị ndị familie. Gbasịa mbọ ike sụọ Igbo. Ị nọkwa ya? Ọ dị mma, ọ gbubiela ka anyị were onye ọzọ. Onye na-akpọ? Emeka, ka ekwulu ọbịa dị. Emeka, ka ekwulu ọbịa si ada. Nwanne m nwoke daalụ. Ka ekwulu ọbịa dị na efifia. Daalụ. Wee na-ekwu na ya agaghị eso ebinye aka nwanne echi na-abịa abịa onye ahụ bụ onye iberibe ị mara na amaghị ihe nke ahụ bụ mkpebi onye iberibe ha mere anyị na-agwa ha na-agwa onye ọbụla ike ya bịa nwanne echi ya bịa aka ka achụpụ ọchịchị anụmanụ ha mma ọchịchị na-enye anyị nsogbu na-awa anyị isi ihe a bụ ohere anyị nwere ime ka ọnọdụ ka anyị mee ka ọnọdụ wee dị mma a na-akpọ ụfọdụ akụ ha anaghị eji ata na ejinyere m aka mgbe eji otu a binye aka mgbe eji otu a gịnị pụtara na ya iwu abụrụ na ihe anyị mere ụnyaahụ mee ya ya ụlọ onwe isi na nke agaghị enwe isi ya mee ya na ka mara ma ọ ga-enwe isi ọ gaghị enwe isi ya mere anyị na-akpụ mba niile nọ n'ala Igbo a ka ha pụta nwanne echi abụghị eri n'ahịa ọnwụrụ ya nwere anyị na-arịa ahịa ụlọ pụta ya bụ na imeghị na otu ahụ egakwara n'ihu na-ekpeta ọbụla apụsịkwana ebe a na Igbo okwu a na-ekpeta isi na egburu gị isi na emere gị nke emere gị nke ọzọ bịa nwanne echi ya binye aka ka a tụpụ ndị anụ ugbu a maka na onweghị egbuo na anya egbuo daalụ. Emeka daalụ udo dịrị gị daalụ Emeka ọ dị mma anyị na-ekwu ya onye ọbụla kwa uche ya ma akọ n'ọnụ. Onye na-akpọ? Ọfịa sụọ Igbo yele ị mara taa anyị mere ya ọ dị mfe. Gaa n'iru Ọfịa. Ihe m na-ekwu ebe ahụ bụ ndị ahụ na-asị na ha ma apụta ọgbabụjụ ahụghị m onye Ebonyi steeti Abakaliki mana ndị ahụ na-asị na ha ma apụta tụọ vootu ha na ebe a mgbe anyị lụrụ agha Naijiria Biafra war n'ọnọdụ hapụ ha aka ha bụ ndị izuzu dịka onye ekolobịa kwuru enweghị sensị ejighị sensị ha ọ na ha ji akọnuche ha ihe ha ga-eme bụ ha jisi ndị ike nkwado ndị agha ga-aga ebe a na-akpọ senet n'elu iwu ebuzi ebe ahụ achọghị ihe a na-achọ a ga-anọ n'ime ụlọ ha na-asị na ha na-achọ Biafra anọ m ebe a na afụfụ niile m tara na Biafra mere ka ha na-akọ ha baa ụlọ ọ bụrụ na ha tụọ vootu anyị ga-eje tụọ nke m na-ele anya kịta na-agụkọ awa onye m jee banye paa tụọ vootu bụ na nwunye m. Daalụ Ọfịa daalụ Ọfịa daalụ wee bụrụ ya. Onye na-akpọ?
ekele gị gwa ya afa gị na-ebe isi akpọ Odogwu ekele m gị nwanne ekele m gị mgbede ọma ọ ga-adịrịrị gị mma gwa ya afa gị na-ebe isi akpọ gaa n'iru biko na-achọrọ m ịma ka ọ bụ a na-amaghị mmadụ amaghị ọ bụrụ na onye ahụ si na ya nụrụ nwaanyị na ya achọghị nụ nwaanyị ọzọ ọ bụ mmanye mmanye gịnị a na-amanye mmadụ na onye chọrọ ịnụ nwaanyị si na ya dị anụzi jụọ anyị ị na-ajụ anyị ajụjụ jụọ anyị ajụjụ ka anyị ga-esi ghọta ihe na-ajụ anyị na-ekwu okwu di na nwaanyị ebe ihe anyị na-ekwu bụ ka a ga-esi ha ọkwa gwa anyị kwuo ihe ị chọrọ ikwu ka anyị ghọta ihe na-ekwu oge adịrọ ihe m na-ekwu bụ na anyị atụrụ election for how many years mana o nwere ihe so na anyị chọrọ otu election ọzọ ọ bụghị ihe by force uche nke gị mana ị chọrọ ịtụ elekshọn ọzọ kedu etu a ga-esi wee mezi onye ga-achị gị kedu etu ọ ga-esi pụtazi kedu etu onye ga-eche ọ bụ na ka anyị were onye ọzọ a ga-achịkọta ya ọnụ maka oge ndị chọrọ iti ọnụ n'okwu akarịrị akarị ka anyị were onye ọzọ okwu n'uche nke onye na-akpọ ekele m gwa ya afa gị na ebe isi akpọ na nkenke biko ọmụmaazị onye n'uche akpọchiri m azụ ekenekwe m unu n'ọlụ ọmụrụ na-alụ gaa n'iru ka nkwụkwọchi ọzọ ibe enyi wee bido nete n'ebe Ojukwu na ebe Kilotogbanụ ọgwụ bụ na Nnamdi Kanu na-agwa ndị ochie iwe a ga-eme olugo mgbe ọ ga-apụta ma ibe ahụ ọ ga-eme ibe a na-eme ma ọ nwere ibe kwadotara ime na-ebute na ndị ọchịchị ọdịda anyanwụ ndị ọchịchị nọ n'ọchịchị kịta na-ebu ndị agha ma ndị uwe ojii ekwecha n'Igbo dịka etu si wee kwu ike ebe agalụ ebe dịka ebe anụnwa akwụsị gị naghị ego ebe ị ga-eje ihe ị ga-ebu ụgwọ moto jee naira 15 ịbụọ naira 10 ọ kwesịrị ekwesị olugo mgbe a ga-apụta bụ Nnamdi Kanu na ndị adịnaba eme nye anyị ebe ha chọbụ referendum ewepụtara ihe a na-eme maka na mgbe Ojukwu oge akwatụrụ ọchịchị Ojukwu gwara Gowon onye ike onye omigbo onye Yoruba nye pụta ka ọ gbakọrọ ọkwa ndị amajụ n'ọdịnihu Ojukwu mee iwe ojigburu nwoke weta ikie weta die weta ibe niile onye nọ n'obodo ebe ọ na-achọ na-atụkarị ego o ji anụ ọgwụ nye bụ ete ka ọ bịa mmiri ka e wee mmadụ nwere ọ na-eme ọka akpati na mmadụ uche bụ ndị ala daalụ onye na-akpọ ọ ga-adịrị gị mma oyiye ndị ekonomi ndị maka Owere Court daalụ nwanne m nwaanyị ọ ga-adịrị gị mma gaa n'iru onye wee dị mma isiokwu anyị dị na mgbede ọ tụtụrụ okwu na ha na-eme ndị Igbo adịrọ mma maka ntụtụrụ na-abụ isi iche na-agụ akwa ma n'ihe bụ na ọ bụghị iwe na a ga-eji wee na-efe ya bụ ọnọdụ kwụsị adịgo onye ọbụla ga-esi ike ga-atụli aka na tupu ga-emeri isi eji ike wee dị ekele m daalụ onye daalụ ndị be amamihe abụrụ uche bụkwa na akpa o gwara ndị nke ha na-akpụ n'ala o nwere ndị hapụrụ uche ha na-aga chee na aka aja uche ha na-aga ị na-asị na ị chọrọzi ịtụziaka ọ dịzi ka isi na ị chọrọzi gọọmenti onye na-achọzi bụ ka anyị dịzi ka obodo ụmụ anụmanụ ebe enwere isi enwere ọdụ nwere onye na-achị ma ụmụ anụmanụ nkịtị nwegodoro ka ha si wee hazie ebe ha ewe ihe m na-ajụ si ebe ihe na-ewute karịa bụ na ụmụaka na-ekwu emena nke ọzọ Nnamdi Kanu na-ekwu emena nke ọzọ ụfọdụ wee jụọ sị ọ bụrụ na ndị Igbo eso na ndọrọ ndọrọ onye dịka onye na-anọchite anya Aberibe oge a sị pụta onye nọ na-anọchite anya na-emebe iwu ndị Igbo gara eweta onye dị otu a ọkwa ndị ike ya bụ ihe ji gbapụtakwa ya
mana gịnị mere ọ na-agba weta uche nke ya ndị ọzọ chọọ itinye ọnụ ọkọba ndị ahụ ọnụ a ga-ekwerịrị ọ bụrụ na asị achịba ugbu a ọ ga-emechizi ndị Igbo niile ọnụ enweghị onye gara atinye ọnụ na-agba alụ ndị a na-ekweghị amarụ na mgbe a bịa kpụrụ ya ekwugo m ya mbụ na Nnamdi Kanu pụtara na a hapụrụ ya na ụlọ ikpe si chọwagodu ma sinetọ chọwa Jewish leader chọwa nke a bụ na ndị Igbo ọnụ na-eru n'okwu tinyere ọnụ na ya mmadụ dịka Nwoda anaghị akpụ iyi na-akparị na ndị a bụ ndị bịara tinye ọnụ na ya sị biko na a ga-ahapụ ndị dịka Abịrịbe ihe niile ụlọ ikpe abịa kwuo sinekwu ihe a ga-eme ọ bụrụ na ndị Igbo enwero sinetọ a ga-eje n'ugwu Awụsa weta sinetọ onye Awụsa ọ bụrụ na ndị Igbo enwero sinetọ ndị nna a ga-eje na Yoruba weta onye Yoruba ka ọ bịa gbapụta ya ya mere ka anyị nwegodo ihe ndị ọzọ nwere wee na-achọ ihe anyị enwero anyị uche ka a na-anọ jiri kedu ihe bụ ihe a ka anyị were maka tata ka anyị were ihe anyị chọrọ bụ ka ụwa onye onukwu unu uche unu ma aka n'ọnụ onye na-akpọ daalụ ihe ọma nwanne m ana m ekene unu amechi otegokwa n'aka na dị na-ege ọnụokwu gị na gwa na anyị afa gị na ebe isi akpọ nwanne aha m bụ Chief Lawrence Nwatụ ana m esi m akpụ ugo Kano West ebe a nọ emere ka da ọchị ana m ekene nna chi daalụ gaa n'iru ihe m na-ekwu bụ ike ga anụ ife abụrụkwa m ọra ka utu aka otega aka ma echi na-adị na-agwa okwu aba n'igwe okwu a onye nwere uche ga-ama ihe ịma na enwekwana ihe ga-eme onye na-agba igwe onye ọbụla na-agba ya igwe ihe sie ya ndị na be gị ọnawa ọ ga-abụrụ gị ihe ji wee na-ekwu ihe a bụ na otega aka a na-ekwu okwu a kwugide onye ọbụla na-asị mmadụ ejenabịa ya aka mmadụ ejenabịa ya aka ihe makọta onye ọbụ bụ onye iro ndị Igbo ka onye ahụ mmadụ siri gị na ka a ga-esi mee ihe ka ọ ka mma n'oteghị aka mmegbu bidoro dụwa n'ebe ndị Igbo nọ enwesị na-ekwu ụzọ anyị ga-eso Amaechi na-akọwa eke bụ ụwa lekwa ụzọ anyị ga-eso na onye ahụ na-abanye n'ọchịchị kịta na anyị ekpete ekpere na ọ ga-abanye maka na afụgodo onye nke ọzọ na ekwensu ji wee na-alụ ọrụ nwoke anọ n'isi kịta ekwensu ji nwụta wee na-alụ ọrụ ọ bụrụ ihe mgbọ nke Chineke nọ n'ihu anyị enwe na-asị ka nwayọkwa akọ n'ọnụ ka anyị so ya ka anyị wee ruo n'ebe ahụ anyị na-aga nwoke a na-asị anya ajanatụgoodụ ya aka ka ekpere ihe kpatara mgbe ahịa dara Ojukwu ji anọ n'obodo a wee nụọ ọgụ afụnanya na ọmụrụ ọgụ o mee ike wee pụrụ onye nke agbadata nka ka ọ nụọ ọgụ ahụ ka anyị so bịa ikwugide okwu akwugide onye ọbụla na-asị mmadụ ajanata ya aka ịma na onye ahụ onye iro ndị afọ onye ahụ daalụ ya gọzikwa gị iwere ya onye na-akpọ gụọ ya afa gị na ebe isi akpọ na odogwu gaa n'iru mee ya nkenke onye a na-asị nsị abịara n'ụwa vootu ụbọchị vootu onye ahụ achọghị ọganihu ndị Igbo maka na obodo oyibo ahụ ọ nọ na-asị nọ ebe a na-asị ndị Igbo atụla vootu obodo oyibo ebe ahụ a na-atụ vootu ebe ahụ ndị ọbụla chọrọ ikewapụ onwe ha a ga-eme like ndị a ga-esite n'ụlọ omebe iwu mebido ya ihe ọbụla na-esite n'usoro iwu obodo onye ọbụla ya m na anya bụ ndị Igbo ya tụọ vootu ụbọchị ahụ mụnwa na ụmụ ga-echekwa tụọ maka na anụ m na nde 11 ndị Igbo nwere na akwụkwọ ikike nweji atụ ya ma ọ bụrụ na anyị chọrọ ikewapụ onwe anyị na ga-atụcha vootu ahụ a ga-echeki ole ndị Igbo tụrụ ma n'ime nde 11 ahụ amarụ mmadụ ole tụrụ ekene ya bifo enyewe gị adịghị gị ma ọ bụrụ na achọrọ ka ekewapụ echeki ndị mmadụ ole tụrụ n'ime nde 11 ahụ daalụ ekpere mgbe onye ọbụla ga-atụ vootu ụbọchị ahụ daalụ ka anyị were ya amazi ka anyị ga-esi na pechi onye ekele gị gwa ya afa gị bee ya nkenke o gwa ya afa gị bee ya nkenke ọ dị mma ka m nwere onye ọzọ onye nke maka oge onye na-akpọ
afọ mbụ James Eke Patrick Concept. Gịnị ka James pụtara na Igbo? Afọ mbụ nwa ọgaranya Eke. Nwa ọgaranya bee ya nkenke. Kịta ka ị bịara nụ nwa ọgaranya. Onye ji ego Naijiria na-azụ ahịa na-egote nri. Akụ vootu ka aja binye aka ọzọ ebinye n'aka gịnị ka onye ị na-asị biko nụ onye Igbo bụla pụta ka atụ aja binye aka n'akwụkwọ na achịghị adịrị anyị mma onye ọbụla pụta bịa binye aka na mụ na ezinụlọ m ga-ebinye aka wepụ ọchịchịrị kịta anyị na-adịrị anyị mma n'ahụ. Daalụ ọ dị mma. Onye na-akpọ? Ọ ga-adịrị gị ma biko gwa ya afa gị bee ya nkenke. Akpọchiri m azụ. Bee ya nkenke. Asị ụmụaka Igbo onye ọbụla Igbo anyị tiri obi Igbo gịnị chefuo na anya anọ mara ha dum ka anyị nọ ka anyị mara ha ncha dum. Nnamdị Kanụ otobo m bidoro gwago ya si ya n'ọnwa onye isi ụlọ ọrụ redio ya gbaa mbọ gbasara ozi ndị Igbo ma ndị nọ n'ụlọ ma ọ pụrụ mba batanụ ka anyị jee bịanye akwụkwọ ka anyị bịanyere obi akwụkwọ ka o jee sụọrọ anyị ụzọ ka anyị nweta ebe anyị chọrọ. Ekelekwe m unu. Daalụ ọ dị mma. Anyị ga Amechi biko chịkọta okwu. Ọ dị mma. Ihe nnachi ikwu bụ na atụọ vootu atụ na vootu o nwere ka nsi wee fụ ọdịmma agamnihu na nweta ihe onye chọ na etu mmadụ si na atụ na vootu. Abịakwanụ n'ihe a na-ekwu ịma na o nwere ndị Igbo so APC ndị ha na Buhari na-arụ ka ọra na ọ bụrụgodị na Buhari na-achị azụ ọ ka nwere ụmụ Igbo nwee ike ịnọ ebe anwa ya bụ na ndị na-asịsị atụ na ya bụ akwasagodi ihe ya bụ Buhari na Atiku na ndị ọzọ na onye ọbụla ka ezi ka anyị ga-esi wee hazibe anyị biko obodo ọbụla nwere ka anyị si eme ihe ndị na-achọ nnwere onwe na ka anyị si eme ya na mba ụwa a na-enweta ya site n'iso usoro dịka ndị wepụtara onwe ha dịka gọọmenti. Anyị agwago ndị a unu gwanụ ndị otu unu ka ha pụta n'igwe gwanụ ndị otu unu ka ha wepụta onwe ha na ntụnyere etinyecha ha dịka n'ụlọ omebe iwu dị na ndịda be anyị kịta ndị IPOB ọ bụrụ na ha bụcha gọvanọs ndị South East ị mara na ọ bụrụ na ha nọcha na Houses of Assembly anyị ha pụta wee tie iwu wee sị na mpaghara ọwụwa anyanwụ na mpaghara ọdịda anyanwụ ala obodo anyị Naijiria ekwuola sị na bido taa gaba na ndị be anyị na-asị na anyị ga-enwere onwe anyị o wee bụrụ iwu ha kwuo ya na ị mara na ha ekwughị ya dịka na ụdị mba ụwa niile ga-anụ ya wee mara na onwe ndị na-ekwu okwu mana kịta ndị makwa na ndị a sị na ha na-ekwu okwu bụ terrorist ịmakwa na ndị na-ekwu okwu na onwere ndị ma ndị ha bụ mana dịka onye kwuru okwu oge mbụ si wee kwu Nnamdị Kanụ nọ na UK London ihe na-afịa ebe ahụ kịta bụ kedu ka anyị ga-esi wee nwere onwe anyị na-aka pụta nke Theresa May ka anyị ga-esi pụta na Europe ha bịara tụnye aka mana ka a na-ekwe ha o nwerekwa mgbe ndị na-asị ka ha pụta ji wee sisi azụzi na ụkwa ndọrọ ndọrọ ọchịchị o nwere onye na-achị tupu Theresa May abịa o nwere onye na-achị tupu Theresa May abịa onye a na-achị sịrị na ya chọrọ ka be ha pụọ na Europe onye na Theresa May asị na ya chọrọ ka ọ pụọ atụzi aka ndị be ha asị na onye ga-anọ bụ onye sịrị ka ha wepụ ha ebe anwa onye nke ọzọ wee pụọ Theresa May wee bata sizi aka ya duru ndị be ha wee pụọ mana ka a na-eme ha mkpamkpa na-akpa mana ka nkwu anyị na-ekwu maka Catalonia bụ ndị nọ na Spain ha sị na ha chọrọ ịpụ maka na ha si ka ha nọrọ onwe ha asị aka ekwu ga-esi wepụ na ọ dịrọ ha ma eme ya ha wee bido chịkwa onwe ha wee nwee gọọmenti nwee ụlọ omebe iwu na be ha wee tụọ ya ka iwu mazi ya ka iwu wee kweta na iwu ndị chọrọ inwe onwe ha tụpụtara ịma na ka ha na-eme ha ekwete ka ha tụzie aka ha tụzicha aka wee kwuo na ha ga-apụ ha nwere 98% votes na ha ga-apụ ndị Spain ajụ mana ndị Spain chọrọ ka ha tie iwu o nwere iwu chọrọ ka ha wepụta ha wee jee yọwa ndị Catalonia nọ na ụlọ omebe iwu be ha sị ya biko na anyị chọrọ ka unu ncha kwado iwu anyị chọrọ iti ndị Catalonia asị na ọ bụrụ na nchọ ka anyị tinye ihe a
dịka a ga-asị na ndị omebe iwu Naijiria chọrọ iwepụta ihe ha bịa gwa ndị akụkụ Biafra ndị Biafra sị na ọ bụ na nchọ ka anyị kwado ha na unu ga-akwado nwere onwe anya ịma na iwu a evoturu na ya ebe mkpụrụ ụbọchị onye gara aga ndị Catalonia ewepụ onwe ha ndị mba Spain enwetara ya maka na ha enwetara ihe iwu siri maka na ha kwado nke ha o wee bụrụ na ndị iwu mara na ha dị na ndị iwu mara na ha dị na-akpa nkata wee na-eme ya mana ọ bụrụ na emere ihe etu a na ị na-asị na ịbụ IPOB na ị na-asị na ịbụ nke a na ị na-asị na ịbụ nke a ma iwu amarụ na ịbụ ị na-ekwuru onwe gị okwu niile ị na-ekwu ha niile na-adanye gị na-akpọ uwe gị mana biko na mpịachi nke ikpeazụ na nke ikpeazụ bụ biko ụmụ Igbo niile pụtanụ tụọ ka o si masị gị mana ịma ebe ndị Igbo na-eje tụọ ka o si masị gị ka ọ ga-abụ na nwa gị jụọ gị echi mgbe ndị Igbo nọ na ọ gbatara ụzọ amara ebe a ga-eje ụmụ Igbo gbakọrọ n'akụkụ ụlọ ọrụ anyị anya ndị ọganiru ha kwukwara ihe ha kwuru okwute ndị Igbo na ebe anwa biko onye ọbụla pụta tụọ ka anyị wee kwuo okwu na mmegbu adịka ka anyị maragodo ka anyị kpachapụgodo ihe dị n'akụkụ anyị taa wee na-eje ebe anyị na-eje echi ọgwụkwa nke ọra ọ dị mma ndị Igbo biko ka anyị jiri na ile anyị gbuo eze anyị ọnụ mara ebe a ga-eme anyị dị njọ ọ bụghị otu a ka esi eme ihe na-ewutekarị n'otu ụmụ ndị ntorobịa bụ ịtụta alụ nke gị onye ọtụtụ alụ nke gị babazi kọba ọzọ ọnụ a ga-ekwerịrị na nke ime ọ bụ otu a ka esi achọkwa na-ekwu ọchịchị kwuo uche esi na a na-emegbu gị mana ị na-achịzi ọchịchị nchigbu ọchịchị ike ọ ga-abụ onye kwụzie esi mba pụta ka egbuo na ihe ọ na-ekwu na ojegonala aka azụ mana dịka onye isi ọha na eze na-ekwu na ha achọghị ka ọbara ụmụaka a na-akpọfu na-aghọtaghị na ugbu a na mba ọbụla niile jizi alụ eme ihe a na-akpakọrịta na ewerekwa onye na-achọrọ ka ewere onye Igbo ọbụla na-anaghị afụ na a na-emegbu mana ọ bụ ka emee ya n'udo ka a ghara ịkwafu ọbara na ọbara adịghị mma ndị Igbo pụta n'igwe jide akwụkwọ ikike gị jee tinyere onye ị chere na ọ ga-edozi obodo anyị biko udo ka anyị chọrọ ekelera gị Amechi Ugwuele ọ ga-adịrị gị na mma daalụ nwanne m nwoke ọ dị mma nwanne echi ka a ga-eme ya pụta jee n'oge ịtụcha ya ibe ya n'igwe emekwana ihe ga-eso okwu mee nke gị chekwaa ebe ị bịara aka emechaa nke gị ịfụ na agụrụ ya idepụta ya jide ya ma n'aka ebe ekelera gị too Chukwu ọ ga-adịrị gị na mma jee kiri ihe niile nke anyị na-eme na Kpakpando TV nke dị na YouTube echi anyị ga-eme ya n'ụzọ omenala abụ m Chizzy Ani